ndị be anyị ekele m ụnụ tata ana m eche ịtụle okwu a na-akwu ego ọbara baba kwa ọsọ ndụ gị nwa Chineke kwihi na nụ ihe ọbụla mere ya a ga-akwụ ụgwọ n'ụwa. Baba kwa ọsọ ndụ gị nwa Chineke kwihi na nụ ihe ọbụla nke mere a ga-akwụ ụgwọ ya n'igwe. Nwa Chukwu baba ọsọ ndụ gị nwa Chineke m, ihe ọbụla nke kọrọ ya ka ị ga-aghọrọ n'ikpeazụ. Gị nwa Chukwu gbaba ọsọ mkpado gị nwa Chineke m, mkpụrụ ọbụla kọrọ ya ka ị ga-aghọrọ n'ikpeazụ. Ana m eleba anya okwu na-asị ego ọbara ka ndị Igbo ekwe ndị Igbo okwu ego ọbara. Ọ na-adị ọtụtụ mgbe ekwute okwu ego ọbara onye ọbụla ga nke ama na ọ bụ nke doro anya mmadụ iji nne ya, nna ya, nwanne ya ma ọ bụ mmadụ ọbụla wee gwọrọ ọgwụ ego. A na-abụ m ihe mwute na ọtụtụ mgbe ụfọdụ ndị na-esi arụmarụ n'ahịa na-akpa argument na-enweghị isi, na the baseless argument na enweghị dịka ọgwụ ego. Enwere ọgwụ ego, enwere ọtụtụ ụzọ dị iche iche akpata ego. Onye sị gị na enweghị ọgwụ ego ọ maghị ọ na-ekwu, kama otu ihe dị n'ime ya, ọ bụrụ na ịgwọ ọgwụ ego ị ga-emenwukwu ihe dị n'ime ya. Ga-enwe ihe onye bara ọgaranya hụrụ wee baa ọgaranya, enwere ike egosi gị gị si na ịchọghọzi ịba. Enwere ogo ọbara nke onye ọbụla maara na nwatakịrị nwaanyị, nwoke ma nwaanyị were nne ya ma ọ bụrụ na ma mmadụ gaga nye onye dibịa ọgwụ ego. Unu na-ahụ na a na-anọkọta asị gị ga betere m ahụ mmadụ, betere m ahụ nwaanyị ya ma ahụ nwoke ya ma ahụ ara ya ma ọ bụ isi ma ọ bụ anya. Ha sị gị na eji enwe ihe eji eme. Unu anụkwa mgbe e kwuru okwu gbasara ndị na-enwe hunchback. Ụfọdụ sị na ego bụ ihe a na-eji ewepụ nwetakwa ego. Ihe ndị a bụcha niile ego ọbara nke anyị maara amara. Ma taa achọrọ m ịga further than that because ahụ ihe na-eme n'ala Igbo gbaa egwu na-atụzi m. Achọrọ m ịjụgosi ajụjụ dịgasị iche iche njụzi gị mara ma ihe ndị ọ bụ ego ọbara ka ọ wee ego dị mma. Kedu ihe wee ego ọbụla mmadụ kwafuru ọbara ya, sweat mmadụ gị nweta ya, iji ọbara mmadụ, iji ndụ mmadụ wee tinye ndụ mmadụ n'ihe iri egwu wee nweta ego ahụ, ọ wee ego ọbara. Ọ bụrụ na ị bụ nwa agbọghọbịa gị na-eme gị mụọ nwa gị ire, n'ihi na ahụrụ m na biznes a na-eme na ahụ, gị mụọ nwa gị ire, gị mụọ nwa gị ire, gị mụọ nwa gị ire, nne ọ ego ọbara ka ị nọ n'ime, ego ọbara biznes gị nọ. Ọ bụrụ na a na-ekpe ikpe si ndị niile na-agwọ ọgwụ ego ọnwụ gbukwa unu, ya edota ma unu, ala obodo kụgbukwa unu, ndị niile na-agọrọ ọfọ ahụ megide ya, nne ọfọ ha na-agọ ga-erekwe gị n'isi, ọ wee ego ọbara ka iji agwọ ọgwụ. O nweghị ihe dị iche na nwaanyị a hụrụ ụbọchị a na-asị na ọ mụrụ nwa, ndị mmadụ na-akọ nwa ya ọnụ ka a na-akọzi nwa ya ọnụ na nwa ha baa uru, nwa ha lara n'iyi, nwaanyị aga were nwa tụnye na wel mmiri, ndị uwe ojii wee kpara ya aka. Ọ nọ n'aka ndị uwe ojii ugbu a. Otu ahụ onye ọnachi akpọ nwaanyị ahụ iyi ọnwụ ga-egbu gị, otu a ka onye ahụ were nwa ree kpuchi wee wuo onye nwere ego ọbara. Ịkwafu ọbara dị n'ụzọ dị iche iche. Ụfọdụ akwafukwala ọbara ha wuo na ha chọrọ ego, mana ka ha na-akwafu ọbara n'ihi na ọbara abago ha anya, karịsịa ndị na-asa ha na-aza Boko Haram. Otu ndị dịka ndị Boko Haram na-akwafu ọbara dịgasị iche iche. Ihe a wee ego abago ha na ọ bụla akwafu ọbara. Mana ọ na-abụ ihe mwute ụdị omume dị otu a abatakwala ala Igbo. Anụkọta kwafu ọbara mmadụ, ịchọghọ ji n'aka ya, ịchọghọ ede n'aka ya, ịchọghọ ya ọbụla, mebi a nyere gị ego gị kwafu ọbara ya. Mmadụ ihe dịka mgbe e gburu Maazị Chike nwunye Akụnyere, di Akụnyere, mgbe a kwafuru ọbara nwoke ahụ, onye kwafuru akwafu enwere ike akwụọla ha ụgwọ, ha gbagbufuo ya. Ndị ahụ agbafuru ya na ga-ejide ego ha na-eme enjoy.
nwanne ọwa ego ọbara. Anyị na-elegasị anya ego ọbara. Ndị Igbo, ego ọbara karịala n'ala Igbo. Gị bụrụ nwatakịrị na-eme ya hoo, gị ga-weta sị gị na ị ga-eweta ihe nwaanyị yiri eyi n'ime pantụ nwaanyị, gị weta ya na a ga-eji ya wee mere gị ihe, gị weta ya ọwa ego ọbara ka eji eme, gị ji eme ya nweta ego ọwa ego ọbara. Ma ọ wee gwa gị na gị chịta efe ya, chịta ihe ya, chịta foto ya ji ya, mee nke dị otu ama nke ọzọ ka eji rọrọ gị ọrụ ka ị nwee ego. Ihe ọbụla mmadụ mere ka a manipulate ọrụ ego ọbụla ị nwetara na-agba ha mbọ wee gụọ ozi nye mmadụ ihe nwere onwe, gị nweta ego ahụ ọwa ego ọbara. Kedụkwana maka ndị politishan ndị ọ na-eme oruwe n'oge elekshọn, ha dị n'ụmụaka ga-agbagbuo mmadụ ka ha wee nwee ike wee merie onye ha na anyị na-azọ, ha emerieri n'ọcha na-achị ha. Ndị adịrịta Baịbụl sị na ndị wuru ụlọ ha n'ọbara, and Baịbụl na-eme ka anyị mara sị ndị dị otu a gaa ṅụrịkwa n'ọṅụ mgbe onye ajọ omume na-aga nke ọma. Achọrọ m ị na-ajụ gị, ego ịkpara ọwa ego ọbara ka ọwa ego kedụ mma? E nwere politishan mma n'Imo steeti mgbe ọ zụrụ elekshọn. Ọtụtụ ndị jiri aka n'ihi na e nwere akọtọrọ onye nke na-achịbụ achịbụ na onye ahụ mere nke ame nke ọzọ, o tiri mmadụ ihe. Politishan na-achọzi ịnapụta ha ọchịchị abata, ụmụ mmadụ hụ ya n'anya, eso m hụ ya n'anya, eso m kwuo okwu gwa ndị memba ụlọ nzukọ si ha tụnyere ya. Anyị che na onye anyị na-ekwu okwu ya, ihe anyị na-ekwu bụ n'otu aka ọ dị. Ma a chọpụtara na kampen o mere iji wee chọọ ọchịchị n'obodo ahụ n'ala Igbo, o spendị ha ego spendịrị ego si n'akpa ya erughị half. Ọtụtụ ndị mmadụ ji ego ha sponsọ ya, ma karịa nke wutere m ọtụtụ ndị hụrụ ya n'anya che na ihe agbailu na-adabụ ihe ọ na-atọ. Ndị dị otu a were ego ha bụrụ ego na bankị rụọrọ ya ụlọ sekretariat ebe a na-achọ ọchịchị, ebe a na-eme kampen. Mechara ya kampen niile ndị a, ofu onye ka m nọ ụbọchị ahụ, ụbọchị nwoke a na-achọ ọchịchị, ọchị anaghị dị ka afọ ole n'ọkwa $1 onye ihe ya. And otu ka o mere ya na the whole constituency nọ n'ala Igbo. Ndị mmadụ ewere ego ha rụọrọ ya ụlọ ka kampen, ụlọ pati, rụchaa ya 4 bedroom 3 bedroom different with office, mesichaa ya ọfụma, ewere the key tinye ya n'aka ya sị don't worry, I will see you. Ọchị bidoro ọchịchị dịka m nụrụ that time, chịcha ọkwụghị ụgwọ ahụ. Nna ekwu onye dị otu a na-awa ego ọbara ka ọ bara. Gị wụrụ big man, people abịa n'ụlọ gị rụcha ụmụ ndị bricklayer bịa were rụọrọ gị ọrụ, spend their energy, sweat ha, rụchara gị ọrụ, gị jee ha ụgwọ, gị akwụ ụgwọ, ha kwuo gị sị gị kpọrọ ha police. Ọga big man, ego ọbara ka ị kpara. Ahụhụ na-abịara ndị etinye ọbara wee kpee ego ga-eru gị aka, ma ị chọrọ ya ma ị chọghị ya. Ahụhụ na-eji ndị ji ego ọbara n'ụwa ọnụ a na-apụ nye ndị ji ego ọbara, ọ ga-eru gị aka. Ụnụ hụrụ ihe mere abalị nke a na ụmụ ndị nwoke ndị na-abatara nwa Krismas erutere n'ụzọ, ndị kidnapa akpọpụta ha wee na-aha moto ha wee kpọrọsịa ha gbawa ịgba ya, ogbuo ha moto, apụtazie nga moto atọkpọrọ n'ụzọ. Ụmụ okorobịa ha na-aga na-akpọ aha ego ji wetara ha ego ole dị otu a. Ụmụ okorobịa dị otu a na ihe ha ji ego ahụ bụ ego ọbara, bikọs ha ego ji wee nara ransom ka ha ji wee nweta ihe ya wee ego ọbara. Ma na-ajụ, kedu mgbe ihe ndị a ga-ebi n'ala Igbo? Kedu ihe mere anyị ji wee debe ozu nwa anyị n'ọnọdụ ala Igbo bụrụ ebe a na-atụ ụjọ? Ụnụ hụrụ asị na enwere onye omeiwu ụlọ nzukọ nke Anambra steeti na ọ na-abata ụlọ ekeresimesi pụta n'ụzọ, ndị ntọrọ wee tọrọ ya. A ga-atọrọsịrị na abalị ole na-abịa abịa ga na-akpọwa 100 million 200 million. Ha I wish unu chọrọ ịtọrọ unu tọrọ ndị dị ka ndị gọvanọ ndị gọvanọ nwere ike ịkwụsị awere mmadụ, unu ahapụ ha na-atọrọ ndị aka ha dị ọcha, ndị jọzụ enyere ọrụ ka ha ritekwa n'obere n'ihe ahụ ha tara ha. Gị bụrụ gọvanọ, mmadụ ewere ndị ya wee chụọ aja, gaa buore gị ballot box, dọrọ iro, buru ọbọ, ụfọdụ agbagbuo ha, ụfọdụ emerụọ ha ahụ, gị ji mechaa ndị a wee rigoro merie n'ọkwa. Gị deziere ha na geeti ha, beware of lion. Ọ bụ ozu dog ka a na-edewezi na gị, beware of a terrifying lion. Please, before you come, give us information.
ana atozi beg ego okwa beg no you na bata 12 midnight na na meeting what is a win election immediately wins the election he did have beware of lion or beware of python beware of snake oga politician iji owe go bara kenon elia chineke ikpe chineke ga bịakwasị gị mikwerekwe mikwe ya gbakwa ọsọ ndụ gị mgbe dị ndụ nwanne m ikpe Chukwu na-abịa nwa nke mmadụ biko nụrụ gbakwa ọsọ ndụ gị mgbe dị na ndụ nwanne m gị onye politician ịnara ego gị iri ego ndị mmadụ gbakwa ọsọ ndụ gị mgbe nọ na ndụ nwanne m ha iwe Chukwu na-abịa amam ikpe Chukwu na-abịa elele gbakwa ọsọ ndụ gị mgbe nọ na ndụ nwanne m kedu maka ndị penshọn ndị agadi nwoke rụcha ọrụ gọvanọ esizi ego ha were ego na-arụ ụlọ na Dubai kpọpụcha ụmụ ya abroad ndị penshọn na-ayọ maka ego ha penny n'afọ 18,000 20,000 enweghị ọ ga-abara ha gị ji chie ya na-arụghị ụzọ na-eme ndị na-eme ọ ga ị na-eri ego ọbara Chukwu ga-ama gị ikpe ị bụrụ nwa Chineke biko gbakwa ọsọ ndụ gị ikpe Chukwu na-abịa nwa Chineke narụ ya gị bụrụ nwa Chineke onye mụrụ ọzọ lelele gbakwa ọsọ ndụ gị nwa Chineke oge na-abịa nwa Chineke gị bụrụ a president gị bụrụ gọvanọ kedu otu isi wee rigoro ndị mmadụ atara gị ahụ ụgwọ ihe niile iji enwe ike ịkwụrụ ha ikpe Chukwu ga-abịa gị n'echi ikpe Chukwu na-abịa nwa Chineke amaghị m onye nwe this message ihe na-azụ ahịa lelele were gọpụ zoro ezo zụwa ahịa gị ka ndị mmadụ na-ebe abalị ole gara aga ka m gago ihe a na-akpọ ogiri egogo m ogiri a ka m ji wee sie ofe eji m aka m esiri m onwe ofe ana m esi ofe ọgbọnọ ofe olugbu ana m ala gị tinye ogiri ka m na-etinye ogiri ma atọgidere m ogiri ahịa ruru 2 million pepa otu a ga na-etinye ha na mkpumkpu mana ogiri nọ n'ime jos ha ka ntụcha jos rudu ihe njichi ofe ahụ pipụl wee na-emere ihe ndị a na-egwu ndị mmadụ wayo ọgwụ ego ọbara si gị gbakwa ọsọ ndụ gị bụ nwa Chineke n'ụwa maka na ikpe Chukwu na-abịa ikpe Chukwu na-abịa nwanne m gbakwa ọsọ ndụ gị nwa Chineke n'ụwa ego ọbara ka anyị na-ekwu okwu ya gị bụrụ nwa okorobịa gị tụwa nwaanyị ime gị wepụ ya nye ego ewepụ ya gị tụwa ọzọ ya ewepụ ya ọbara nọ gị n'isi ọbara ahụ ga-ekwukwa okwu n'isi megide gị echetara m ngara ịgbasa oziọma n'obodo a na-akpọ Egbema so ana m na-agbasa oziọma isiokwu m kwuru na adịghị oziọma ahụ na-asị do not sell your Joseph. Don't sell your Joseph. Kere ya Joseph onye ahụ gị Chineke ga-eji wee zọọ gị n'ụwa ịmaha onye ọbụla hụrụ gị ire ma ga metụ nwa agbọghọ kasị ya don't sell your Joseph. God is talking to you. Amam na a 16 years old girl orega ụmụ abụọ already. So mgbe m bịara bịa na-eme ya kansụl na ọ batara m ya sị na the last one ya rere ya dị 14 years 15 years were ya but then the man na-ekwu ma ọ dị 16 orego nwa ahụ ọ sị nwa ahụ mara ezigbo nwa na-acha very handsome plumpy juo eju na mgbe ọbụla chetara nwa ahụ iwe na-ewe ya but there's nothing she could do na ya ka dị young na-ele mgbe ị bịara ịtụwara ime ịchụwara nwoke na ya dị 10 years wee gbuwa ahụ nwaanyị ya by age of 12 ọ tụgo ime nke mbụ wee mụọrị age of 14 15 ya tụọ nke abụọ mụọrị masịa chegharịa nabata onye nwaanyị Jizọs Kraịst ka a gbaghara gị ị ga-abịakwa ị ga na-abịakwa ka mụ na gị na-ekwu okwu Chukwu ahụ m ya ọzọ ya ahụ m n'ụzọ ya etichi ebe ọzọ gịnị ka ọ pụtara ọ chọkwara ịga ọzọ ọ chọrọ ịtụrụkwa ime ọzọ ya tụrụ ya garị na-akpa ego ọbara but otu ihe m maara bụ e nwere nwa okorobịa m maara ya na enyi ya nwaanyị mere mitin
enyi ọhụrụ nwokorobịa ahụ n'anya very nke ọma ọ ma ihe ọ ga-eme nwokorobịa ahụ ya na nga na-akwa iko ya atụwa ya ime nwokorobịa agwa ya sị kama ị ga-ewepụ nwa ala ya n'iyi na enwere ndị na-enye idi mma ka eresịrị ha ya na ọ na-ere ya ka enwe ike bido biznes makwa ha ewere ha mụọ dị nwa ree ya 200,000 that time ego dị tụmatụrụ uru ya ewere 150,000 nye de onye enyi nwoke ji abido zụọ bike ọ ji agba n'ụzọ ka enwe ike na-agbata ego na-agba hypothesis ka ọ gịnị something like that but gaa lee ugbu a ya mere how many years ago more than 10 years now up till now that guy ana m ege ntị since that day ma hapụrụ obodo a mgbe ya na Obi Cubana ga na compete na ndị nwere ego mana ọ bụrụ aka ejile n'ọbara blood money so achọrọ m ịjụ gị ị na-etinye aka na ego ọbara ka ego gị ọ dị genuine ka o ticha akpa ego gị ọnwụ na-anọgide na salari mmadụ ka iji ego na-eri ihe ịnọkwa na ego ọbara mmadụ arụọrọ gị kọntrakt nye ha oge ya ọ ego ọbara ihe ọbụla i mere mmadụ ya ebepụ anya mmiri na-ayọ gị ego ya ọ ego ọbara ka iji ikpe Chineke ga-ama gị ekwuchakwala m ụtagwa ha m n'ọnụ gbaba ọsọ ndụ gị gị nwa Chineke ikpe Chukwu na-abịa nwa Chineke n'ụwa gbabakwa ọsọ ndụ gị gị nwa Chineke anyị ikpe Chukwu na-abịa nwa Chineke n'ụwa otu aka ha gwara m n'ọnụ gbabakwa ọsọ ndụ gị nwa Chineke n'ụwa ekwuchago m ya onye ọbụla wepụ aka n'ego ọbara ịkwafe ọbara adịla too much n'ala Igbo ka anyị wepụ n'aka ọ dị too much ihe ọbụla mmadụ mere taa ọ ga-akwụ ụgwọ one day and enwere onye a ga-enye mpịakọta ihe Chineke kere m na gị you cannot run away from him ọ bụ na ịgwọgodoro ọdọ eshi nwanne ị ga-eshi n'ihu Chineke n'ihu onye kele gị nji ya na otu ji wee bie ndụ m akpaga aka gị ime isi gị disapia ị ga-eme apịa one day n'iru ikpe nke Chineke whether you like it or not ka e wepụ n'aka na ịkwafe ọbara esokwala ndị ọbara na-akpa ego ọbara na alakwa na ọbara ego ekwesị bụ weta isi bịa were isi ihe onye metara ọ ga-eburu hapụkwa ndị na-asa na-agwọ oke ite a na-agwọ ihe niile ihe ọbụla mmadụ na-agwọ ego ọbara mmadụ bara na ya iji wee nweta ya ụfọdụ na-eme atụwa nwaanyị ime ma ọ bụ itina nwaanyị afọ nwaanyị ere nwaanyị na-anyụzi ihe na-esi isi ahụgo m ọtụtụ ndị mere ya nwokorobịa doro mere ya na-enweta ego ya asị ejiri akpa nwa ahụ wee gwọrọ ya ego uncle yahoo boy continue ikpe ga-abịakwute gị one day I don't know where but it will come one day it will come it will only take time you pay for it thank you and God bless you wepụ aka na ego ọbara ya bụ ozi Chineke si m ji ego nwa na-ege ya ọ bụrụ ịhụta vidiyo mgbe ọbụla ị hụrụ ya ma na Chineke na-ezighị ozi ọ bụrụ na ọ dịkwa gị mma ichi ya ka somebody chi ya wee gbara mmehie ọsọ ọ ga-enyere gị aka ka Chineke gọzie okwu ọ na-egozie gị n'aha onye nwe bụ Jizọs Kraịst amen wepụ aka na ego ọbara